Music from soloplay.ng. Dorime, interimo ad appare dorime. Ameno, ameno, lancire, lanciremo, dorime. Ameno. Ego nchekwa eji n'ihe abalị. Udo adịsịrọ, udo dị mana ọ dịsịrọ. Nna, Ana m ekwu ajọ mmadụ na-ekwu ajọ nna mmadụ dị ife ego chọrọ dafa ka ga mmelụ dị ego dafa ga nwa. Ego m ga amaghị m ego m dosara n'isi bedị ka m pụtara afọ ọzọ m ego. Ego m pụtara na bedị dee ego m n'isi bedị ya ka m pụtara n'ụtụ afọ ọzọ m ego. Ego m ga-eji wee li ihe abalị amaghị m ife ga-eme. Kedu ife ọgwa eze dibịa dị? Okay. Ei, abụ m ekwu m ekwu ana m ekwu ajọ mmadụ na-ekwu ajọ Kwuolu m, kwuolu m n'afọ, kwuolu m n'afọ. Ekwe. Kwuolu m Ịghọtago? n'afọ. Ana m agwọ ife niile ma touch and follow. Ịchọ touch and follow. Mba, abụọ touch and follow ka nchọ, ego m ka nchọ. Ego m ka nchọ, biko. Ego gị ka Ee, ịchọ. ego Ma m. butuo onwe ife mmemme ya na. Okay, okay. Kedu agha akpọ stone dị na ya? Ee, ama m. Ọ gwara ya ala. Kpọọ ya. Ebe na-eme ebe a. Oga, stone. Ka anụ anụ stone stone stone. Ka ebe na-eme ebe a. Bụ stone. Mana ịkọwaralụ m na ịkọwaralụ m na onye a bụ stone. Because ọ na ya ada ka ibi. Ka onye na-ajụ gị. A na-achọ ego m achọ. Apụta m otu na-achọ ego m achọ. Ehe, So gịnị mkpọzi gbasara ya? mkpọzi eze dibịa si abịa. Agbasị m na onye abụghị stone bụ ihe ji the money. So ọ bụrụ na gị nwa ji eke nwepụta ya ọ. Ọ bụrụ na ọ mba, adị m akọ. Oke, ihe iji gwa onye a ebe a bụ ife a. Onye nwa kwuru. Mba, mana nna mana ịkọwaralụ m ọfụma. Ya Chere, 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 biko iwe ka dị n'ọkụ. Ịkọwaralụ m ọfụma, ịkọrọ m na onye a ka ị na-ekwu. Ikwula Efe amụma. ekwe amụ bụ stone. Ọ bụrụ na ekwe ya ama bụ stone. Bịagoro, bịagoro, mba, mana nwa ife nna achọ ịkọwalụ ya. Nwa ife nna akọwalụ ya. Ịgwara m na onye a nọ. Mba, Eh? mba. Ịgwara m. Ịkpọrọ Mana ọ bụrụ na stone. gị dị nna ya, Ịkpọrọ ọ bụrụ na stone. gị dị Ife chọọ bụ ego m, ego m ka. mana ọ na-ebokwu n'ụkwụ. Ụtọ unu na-abụ na unu na-abụsị bụ okwu, o nwere ka ọ dị. O nwere ka ọ dị. So ife unu na-emezi n'ụlọ ahịa ada bụ ife fuo unu bawa m afa. Mba, mba. Ị ga-akpọzi- ị ga-akpọzi Stone, gee ntị ka m dibịa kọwaa. Eliza na ọ bụghịzi polisi Eliza. Onye nwa, Nwoke onye m. nwa bịa. Mba, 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 mba. Ọ bụrụ na mụnwa mere, ọ bụrụ na mụnwa mere, ọ nwa dibịa mere. Ọ bụrụ na ọ mụnwa. Oke, iji ịgasị kpọọ dibịa. Ịchọ ego atọ na ya dị kpọta ndị dibịa ọfịa. Watching this video. Onye a bụ arọba m afịa bụ stone ụgwọ akpa obi because mgbe ọbụla ị chọrọ m okwu mkpọ ya nke a bụ Chinedu street amaghịzị m ka arụ si atịa mana ọ na-alaik bụ ụmụ nwaanyị ọ maka ịkpata asa gị onye nke a bụ apịkọsị ụmụ nwe nke pịkọsị asa ụmụaka isi apịkọ asa wee na-akpọsị Ekene, ekene, ekene.